Harrison Gwamnishu edejegokwa nụrụ IG of Police akwụkwọ wee na-agwa ya maka ndị ọrụ nchekwaba security Soludo Nwamgbafọ webatara na Anambra steeti na ndị polisi Anambra steeti enwerozikwa ọnụ okwu na fe enwerozikwa ikike na fe enwezikwa ike isi ndị afa kwụsị ma ọfa ma efe eme n'ọdụzikwa ka ndị ọrụ nchekwaba Soludo ọ na-achọzikwa overpower ndị polisi a na-ekwuzikwa maka fa na ndị polisi aya kọntrol nwuzikwa ndị ọrụ nchekwaba sekuriti Soludo na nke kachasị nke bụ na ndị sekuriti nwa akpọbata aka fa chekwaba ndị mmadụ chekwaba akụnụba ndị mmadụ jidela anyị ndị ntọrị mmadụ jidela anyị ndị oshi n'ọzikwa ndị ọrụ nchekwaba sekuriti anụnwa bụzikwa ndị na-ezu oshi ndị na-atọ mmadụ ndị na-eme mpụ dị iche iche unu ya abịakwa ka unu were ntị unu nụrụ n'ojikwa ife akaebe ka ndị ọrụ nchekwaba sekuriti Soludo Nwamgbafọ si wee tọrọ mmadụ gbụbụ ya n'ime ọfịa wee tichasị ọnya a nakọrịa nke o ji ma ndị egburu egbu ma ndị dị ndụ o wee nọrụkwa ebe a wee na-akpọ gọvanọ Chukwumasị Soludo Nwamgbafọ wee na-agwa ya ka o tinye anya tinye alụ na ndị ọkpọbatara ka fa chekwabara ya ndị obodo ya na ndị ọkpọbatara ka fa chekwaba akụ na ụba na ndụ ndị mmadụ ka fa jide ndị na-atọrọ mmadụ n'ọdụzikwa ka ndị ahụ si n'igote ogiri wee banye ime afịa n'ọdụzikwa ka ndị ọkpọbatara ka fa chekwabara ya obodo bụzikwa ndị na-eme mpụ na arụ dị iche iche ka ọ na-etu anya na mara ife na-eme unu ya abịakwa ka unu were ntị unu gere alajediri ife mfụkwa n'ihu akwa ka m wetara unu anata aka alaeze o jikwa ife akaebe mmadụ na-aba atọje ka fati wee si nọ ndị ọrụ nchekwaba sekuriti Soludo tojefa unu echetakwara na onye nke bụ kọmanda ndị aka odo na ndị AFG bịa kurisicha unu ya wee si n'oso na mpụ na arụrụ ana na ịtọ mmadụ na-eme na Anambra steeti kedu ka onye bụ kọmanda si alụ nnukwute unu anụnwa ego one ka a na-akwụfa faji agba oke moto na-alụ nnukwute unu ọdụghị unu ka bizinesi ọzọ ọdụghị na nya bụ ife ma hapụkwa unu ka unu ga ife Harrison Gwamnishu na ọ bụ ọkwa m okọrọ ife m fụkwara n'ihu akwụkwọ ka m wetara unu. Good evening, Deputy Commissioner of Police Prince Olumuyiwa Adejobi. I wanted to forward this video to the IG, but I don't have the IG's phone number or his WhatsApp number to forward this video to him. And he may not be on Facebook to follow me or watch this video. So I believe and I know that you watching this video, it will get to the IG. Please, for humanity, for greater good, look into Anambra State. Anambra State, look into Anambra State. The Anambra State Police Command have no control over vigilante, over the local security they have in Anambra State. I don't know what's going on. I don't know what's going on, but they need to look into the activities of this local security in Anambra State. We need to look into them deeply. Last year, let me just drop this, only this one. Later I can drop others, but only this one. Last year, a man came to our office and said he escaped from kidnappers in Anambra State. He was kidnapped, you know. Then he escaped from them. From the description he gave, another man again that was kidnapped from Asaba, a footballer. The same description that this man that escaped was the same description that this man as kidnapped from Asaba also gave. He narrated how he was kidnapped. The footballer in Asaba here, he was kidnapped from here, then released around Unkwele in Anambra State. And the footballer said that those people are security operative. This same man, the other man that escaped from Anambra State, said that they are security operative. Ubago wrote this petition to Area Command Onitsha. The suspect was arrested. They also stole that man's bus. The one that escaped, they stole his bus, converted the bus to their own, changed the color of the bus to black, because they thought that man died in the bush there, but the man managed to escape. These people involved in that kidnapping of last year, arrested by the Area Command Onitsha that same last year, they are still operating as local security. I'm telling you, that's the reality. The Anambra State Police have no control over them in Anambra State. Oga DCP Adejobi, set up committee. If you set up, you know,
A lot is going on. That's it. I don't know. The governor should look into this too. Professor Charles Tuludo, look into it deeply. A lot is going on. A lot of kidnapping is going on within your state. A lot of kidnapping.